Akwụkwọ Levitikọs isi nke 22. Jehova wee gwa Mosis okwu sị, "Gwa Erọn na ụmụ ya ndị ikom okwu ka ha kewapụ onwe ha n'ihe nsọ niile nke ụmụ Izrel, nke ndị ahụ na-edoro m nsọ, ka ha gharakwa ime ka aha nsọ m ghara ịdị nsọ. Mụ onwe m bụ Jehova. Sị ha, nwoke ọbụla nke mkpụrụ unu niile ruo ọgbọ unu niile nke na-abịaru nso ihe nsọ niile nke ụmụ Izrel na-edoro Jehova nsọ, ma o ruru ya dị n'ahụ ya, a ga-ebipụ mmadụ ahụ n'ihu m. Mụ onwe m bụ Jehova. Nwoke ọbụla nke mkpụrụ Erọn nke bụ onye ekpenta maọbụ nke nwere oruru, ọ gaghị eri ihe ọbụla n'ime ihe nsọ niile ruo mgbe ọ dị ọcha. Ọzọ, onye na-emetụ ihe ọbụla rụrụ arụ nke mmadụ nwụrụ anwụ ahụ, maọbụ nwoke nke ure ya na-esi n'ahụ ya apụta, maọbụ nwoke nke na-emetụ ihe ọbụla na-enupụta ahụ nke rụrụ arụ n'ebe ọ nọ, maọbụ nke na-emetụ nwoke nke rụrụ arụ n'ebe ọ na-ahụ, ọbụla o ruru ya ọbụla, mmadụ nke na-emetụ ya ahụ ga-arụ arụ ruo anyasị. Ọ gaghị erikwa ihe ọbụla n'ime ihe nsọ niile ma ọ bụrụ na ọ saghị anụ ahụ ya na mmiri. Ma mgbe anyanwụ daworo, ọ ga-adị ọcha. Emesịa, ọ ga-eri ihe ụfọdụ n'ime ihe nsọ niile, n'ihi na nri ya ka ọ bụ. Ihe nwụrụ onwe ya maọbụ ihe anụ ọhịa dọgburu, ọ gaghị eri ya iwere ya merụọ onwe ya. Mụ onwe m bụ Jehova. Ha ga-edebekwa ihe ndebe m ka ha wee ghara ịbụ mmehie banyere ya, nwụọ n'ime ya mgbe ha na-eme ya ka ọ ghara ịdị nsọ. Mụ onwe m bụ Jehova na-edo ha nsọ. Ọ dịghị onye ala ọzọ ọbụla ga-eri ihe nsọ ahụ. Onye nọdụ n'ụlọ onye nchụaja maọbụ onye e goro ọrụ agaghị eri ihe nsọ ahụ. Ma mgbe onye nchụaja ga-agbata mmadụ bụ onye o ji ego ya gbata, onye ahụ ga-eri ụfọdụ n'ime ya, ya na onye a mụrụ n'ụlọ ya, ndị ahụ ga-eri ụfọdụ n'ime nri ya. Ma nwa nwaanyị onye nchụaja, mgbe onye ala ọzọ nwere ya na nwunye, nwaanyị ahụ agaghị eri ihe ọbụla n'ime aja mbuli nke ihe nsọ niile. Ma nwa nwaanyị onye nchụaja, mgbe ọ bụ nwaanyị di ya nwụrụ, maọbụ nwaanyị a chụpụrụ achụpụ ma o nweghị mkpụrụ, o wee laghachi n'ụlọ nna ya dịka mgbe ọ dị na nwata, ihe n'ime nri nna ya ka ọ ga-eri. Ma ọ dịghị onye ala ọzọ ọbụla ga-eri ihe ọbụla n'ime ya. Ma mgbe onye ọbụla ga-eri ihe nsọ na-amaghị ama, ọ ga-atụkwasịkwa otu ụzọ n'ụzọ ise ya n'elu ya nye onye nchụaja ihe nsọ ahụ. Ha agaghị emekwa ka ihe nsọ nke ụmụ Izrel ghara ịdị nsọ, bụ nke ha na-ebuliri Jehova, ha wee ghara ime ka ha na-ebu ajọ omume nke ikpe ọmụma mgbe ha na-eri ihe nsọ ha, n'ihi na mụ onwe m bụ Jehova na-edo ha nsọ. Jehova wee gwa Mosis okwu sị, "Gwa Erọn, gwakwa ụmụ ya ndị ikom, gwakwa ụmụ Izrel niile okwu sị ha, nwoke ọbụla nke sitere n'ụlọ Izrel maọbụ na ndị ọbịa n'Izrel nke na-eweta nso onyinye ya iji bịaruo nso, bụ nke dịrị nkwa ha niile, maọbụ nke dịrị onyinye afọ ofufo ha niile, nke ha na-eweta nso Jehova ka ọ bụrụ aja nsure ọkụ. Unu ga-eweta nso oke nke zuru oke n'etiti igwe ehi maọbụ n'etiti atụrụ maọbụ n'etiti ewu, ka unu wee bụrụ ihe na-atọ ụtọ. Ihe ọbụla nke ọrụ dị n'ahụ ya, unu ewetala ya nso, n'ihi na ọ gaghị abụ ihe na-atọ ụtọ n'ọnọdụ unu. Ọzọ, mgbe onye ọbụla na-eweta nso Jehova ihe àjà nke aja udo imezu nkwa, maọbụ inye onyinye afọ ofufo n'etiti igwe ehi maọbụ n'etiti igwe ewu na atụrụ, ihe zuru oke ka ọ ga-abụ ịbụ ihe na-atọ ụtọ. Ọla ọbụla agaghị adị n'ahụ ya, ihe kpuru ìsì maọbụ ihe kpajiri akpaji maọbụ ihe merụrụ emerụ maọbụ ihe merụrụ ahụ maọbụ ihe nwere ọnya maọbụ ihe agbanata maọbụ ihe nwere ire ebube, unu ewetala ndị a nso Jehova. Unu esitekwala na ha chọrọ Jehova aja ọkụ n'elu ebe ịchụ aja ya. Oke ehi maọbụ nwa atụrụ nke nwere n'ahụ ya ihe ibe ya na-enweghị, maọbụ nke kpọrọ ụkpọ, onyinye afọ ofufo ka ị ga-eme ya, ma ọ gaghị abụ ihe na-atọ ụtọ banyere nkwa. Ihe nke mkpụrụ amụ ya chịpịrị achịpịa maọbụ nke pịrị apịa maọbụ nke adọwapụrụ adọwapụ maọbụ nke bipụrụ ebipụ, unu ewetala ya nso Jehova. Unu emekwala otu a n'ala unu. Unu esitekwala n'aka onye ala ọzọ weta nso nri Chineke unu site n'ihe ndị a niile, n'ihi na mbibi ha dị n'ime ha, ọlụ dị n'arụ ha, ha agaghị abụ ihe na-atọ ụtọ n'ọnọdụ unu. Jehova wee gwa Mosis okwu sị, oke ehi maọbụ atụrụ maọbụ ewu maọbụ mgbe a mụrụ ya, ọ ga-adịkwa n'okpuru nne ya ụbọchị 7, ma site n'ụbọchị nke 8
wee gaba. Ọ ga-abụ ihe na-atọ ụtọ ịbụ onyinye iji bịaruo nso nke àjà ọkụ a na-achụrụ Jehova. Ehi maọbụ atụrụ na-egbula ya na nwa ya n'otu ụbọchị. Ma mgbe unu ga-achụrụ Jehova àjà ekele, unu ga-achụ ya ka unu wee bụrụ ihe na-atọ ụtọ. N'otu ụbọchị ka unu ga-eri ya. Unu emela ka ihe fọdụ n'ime ya ruo ụtụtụ. Mụ onwe m bụ Jehova. Unu ga-edebekwa ihe niile m nyere n'iwu. Unu ga-emekwa ha. Mụ onwe m bụ Jehova. Unu emekwala ka aha m nsọ m ghara ịdị nsọ, ma a ga-edo m nsọ n'etiti ụmụ Izrel. Mụ onwe m bụ Jehova na-edo unu nsọ, nke na-eme ka unu si n'ala Ijipt pụta, ka m wee bụrụ unu Chineke. Mụ onwe m bụ Jehova.